Anyị gwebere katọn anyị pa ya ebukwara ikuku. Ọ bụ katọn nyere anya ji m aga. Ihe ndị Enyi unu agbara ogogo na ihe site nwa anyị n'ọnụ Chinenye ala. Ihe michata. Ọ ga-abụ ubi ọrụ asaa na anyị na-ayọchara ha. Adịghị ike. Ekweghị ekwe. N'eke ndị ikom bụ na ọnyị. Na katọn mmanya. Ọ ga-abụ ya bụ ihe na anụ na ihe ya bụ Unu kpọkute na nke anyị. Biko m na-ekwe gị, o nwere ogwu m feghere. Ọ bụ enyi ọbụla ebe ogwu m feghere. Ebe ikpere emere ekele m, ogwu m feghere. Eke,